infection n'asụsụ Igbo abụghị nje. Onye Igbo ọbụla ịkpara aka n'ọnụ Igbo asị ya gịnị bụ infection, ọ sị gị nje. Infection n'asụsụ Igbo abụghị nje. Nwanne m, nje ihe ọ bụ na bekee bụ germs. Germs ya bụ nje. O doro gị anya? Germs bụ nje. Infection bụ arịkwa, ọrịa arịkwa makwa na arịkpa. O doro anya? Infection makwa na virus ya bụ arịkwa makwa na arịkpa. Infection abụghị nje. Tupu ị bịa sị m ọga you are wrong, gbaa mbọ jee mee nyopu nke gị, mee nyocha gị. Otego m kwubere ihe a, mana nkwuchakwa ị ga-afụkwa ndị ọga you are wrong ha karịa. Biko mee nyopu gị, mee nyocha gị. Ị nyere m aka tụsa ejije a ka anyị na-amụ Igbo na-amụta ya. Biko biri maka na akara ịhụnanya ma tinye okwu n'ọdọ okwu. Ị chere na ihe ndị a nkwutere ya ka ị chere na m mere nkwujọ? Tinye okwu n'ọdọ okwu. M ga-anụ n'ọdọ okwu ka m nụ ihe unu nwee ikwu. Deme cheta na onye gị na Igbo eze nna ezigbo onye ọhafịa kala aja alụ, onye mgbozi ndị Igbo, onye nkuzi. Ka ọ dị mgbe ọzọ.